ekelekwa m unu Igbo mma mmanụ. Aha m nwa Ada Ngozika Anoliefo. Ahụ m onye Ụmụagụ Inyi na-eso mmiri. Anyị si na IKOROTV na-ewetara unu ihe emume anyị na-akpọ nri ndobe anyị. Anyị bịara ngosi unu ihe oriri ndobe anyị na-ere esi emi ya na ihe ọ na-enye n'ahụ. Unu n'anya ka unu na-ahụ ngwongwo na ngwongwo ndọka ihe anyị ji emekuleta ya ihe oriri. Ndị ndọka wụ ndị mma na-egosi anyị ihe oriri na-ere esi ya na ihe ọ na-enye n'ahụ. Onye nọ m n'aka nri wụ Erebe Adụla onye Agbariji Inyi ka m. mma ngwakwana ya. Aha m Ebere Chukwu mmere. Abụ m onye ENUGWU Inyi. Mma biko anyị jọka kọwara anyị ihe oriri ihe ndụ ihe ọgwụ maka na ụfọdụ ama ihe ọgwụ ka nyere anyị ya kọkọwa. Ihe oriri a bụ ụgbọgịrị, nri a na-eri gboo nke ndị be anyị hapụziri nwe wee riwezie nke agbara ọhụrụ. Ihe a bụ ụgbọgịrị. Nke a bụ ụgbọgịrị anyị na-akwachi anya ewebi eji erie. Nke a bụ ji ndụ eji eri ya bụ gịnị ụgbọgịrị. Nke bụ anyụ ụgbọgịrị na-amịpụta nke ọ bụ ezigbo nri nke ndị be anyị hapụrụ kịta wee na-erizi indomi na ihe ndị anyị ama ha. Nke a bụ nri a ji irichee ya mgbe gboo onye gị ihe a chọrọla ahụ ọnya bụ ihe anyụ a. Nke bụ mmanụ mmanụ eji eri ya bụ ụgbọgịrị. Nke bụ ọkwụrụ a bụ ihe anyị ji emekulete mmadụ anya wee nwee ike maka na ụgbọgịrị ọ bụ na itinye ihe ọkwụrụ o mee hajara mana itinye ya o wee lọkụlọta etu esi eri ya i wee rie anya. Nke bụ ajara aka mgbe gboo ajara aka isi keke anya bike awụcha anya na ajara aka. Nke bụ gịnị ose mkpụrụ anyị ji eri ya wee were mmanụ a wee mee gịnị were bịa ya. Nke bụ ọgwụ agaghị ejike anya awela ajara aka wee dachaa anya mmiri wee wenye ya n'ọkụ wee were tọnụ anya wee ribe. Nke a bụ ikwe anyị ji esu ose anyị ga-eji wee rie ihuwe na ọkwụrụ a. Nke a bụ ite anyị ji esi ya. Nke bụ aka ọdụ ndị be anyị na-akpọ aka ọdụ eji esu ya. Ị nwere ike nkọwara anyị usoro eji eme ihe ndụ maka na anyị n'anya ka ahụrụ m akwụkwọ hụ isi nke hụ ji. Ị nwere ike nkọwara anyị usoro na-eresi nwekwa ike igosikwa anyị usoro eji emekuleta nyawa ihe oriri ewo tupu ewoshiwezie nya echi. So usoro isi ghọta esi eme ya mgbe nne anyị ha na-esi ya mgbe gara aga. So ọ ụgbọgịrị bụ ihe mma anyị ha ga kpatacha anya hazi anyị kwa dị etu esi akpụ ya etu a ka esi akpụ ụgbọgịrị a. Ya ịkwụ ya kwa iwepụ azụ ya. Mkpụ ya kwa wepụ azụ ya ewefucha azụ ya etu a wefucha azụ ya ibido deruo ahụ ala kwara ya ịkpachacha anya ibibie mma ị nwere ike ngwa anyị ọ bụ na akwataghị ya o nwere ihe o mere ma ọ bụ na akwata ndị ihe mkpatara eji akwata ya ịkwachaghị akwacha gaa bie lọ ọlaghị ekwebie ọkpụkpụrụ ndị ala alaghị ekwe ịkwachacha anya ere iwere ọnwa bibie ibikecha anya n'ime dị ibike anya anyụlụ nya mịtara anyụlụ iwere ọnwa were bekere anyụlụ ibeke etu esi abacha anya ma nke kara aka nke aka akwa aka ibie anya ala malere nke nkara aka ebi bacha anya abata
IKOROTV. Mgbe ị sara nyawa akwụkwọ tinye ya n'ime ite egbenya ha mmiri moshi ka modo ndị ya kpatara na egbenya ha mmiri mgbe ishinere Ihe kpatara eji egbenya ya mmiri dọla asụchafụta mmiri asabụnye ya mmiri ka ọ dọla ahụ ya asụchafụta n'ime ite. Nke akwụkwọ a nwere mmiri oro jiri aka asụchafụta mmiri. Okay, mma anaghị eshika ndị akwụkwọ na ji ọnụ. Mba, a na-eshi ji ike eshi ụgbọkụ dị ike. Ihe eji eshike dị ọnụ bụ na ịgụfụta ji maka la ụgbọ gị na mgbe ịsara ya chiwe ya were aka sụchapụta mmiri ya i were wenye ji anya na ajara aka were mee gịnị were chọdụ etu a were pịcha anya mmiri maka ọ bụla ishike dị anya na ji onwe etu ishi eme ma iwefutebe ji nọ na aka mma ishie ji ike ewufu shie ụgbọgịrị ahụ wenye a na-ajiri aka wee dacha anya mmiri bifo wee wenye ji anya etu a m na-esi ọkwụrụ a kịta sụcha ọkwụrụ a wenye ya kọrịa tinye n'ọkwụ utie ụgbọgịrị tọnụ anya wee wenye ji anyụ wenye ji wee tinye mmanụ wee tọnụ anya wee ruo mgbe a ji eri.
eberugo ụgbọgị na anyụ nti ọkwụrụ ihe meji etinye ọkwụrụ maka na ụgbọgị la eme hajara ma ọ bụla etinyeghị ọkwụrụ ọ naghị emekọ ede ọnụ mana itinye ọkwụrụ a niile emekọ ede ọnụ wee na-atọ ọnụ ya bifo wee wenyeji tinye mmanụ chire wee ruo n'oriri na ose adụgwa ebe a mgbe Ocho. Quer ver? Ocho.
Anyarabu ko boge anyị kita yo ya ndị gbo mara ruji kita ndo kita hapụ je chiro ndomi na makuloni ọ bụ le bịara ụgbọgị ya mgbe gboo ihiche enyi ọ na abalị ka iri rahụrụ ọfụma mana since ebido rie ndomi na makuloni la nje shi ụmụ ya super easy aja since mgbe aka ahụ niile mbido mara ọgba mara ukwu mana anya ahụ niile gaza echi mana mgbe nna anyị na nna anyị ha na-eri ụgbọgị onwe onye na-arịa onwe onye na-eji ụlọ ọgwụ aka m chọtara ogidi ụlọ ọgwụ arthritis la ukwu mgbugharị ihe ndị ọzọ niile osinsi eriwere spices eshie rice ekporo ntara nke na-achọ bịrịbịrịbịrị aṅụọ mmiri echinyere friji ọ ghara ire ejijikere aka jiji ọkụ ọdụga gbogbo iwere echikere ụgbọgị nwere ike ụgbọgị ịrahụ ụra ha ịrahụ ụra ọfụma onye ihe m nkwu igbo onkwe nke a na-akpọkwu akịka echi irikwuru akịka lọrụkwa ụchụ ihe oriri ma ọ bụ akeji ihe ndị aka iri keke ma ọ bụ akoo iwere ebieke ejiri ka ịracha aka niile were nkọba were ofe ọkụ riwe ndomi riwe spageti onye ji ụwa egbu ha so ọ bụla ụlọ ekwu omume achị ụmụaji kịta ha fụtara ndomi na spageti na makaroni Igbo mbi Igbo mma mmanụ ndị emen n'asụsụ Inyi na-ese aha m bụ Eberechukwu Ọfọbụike from Umuchime Enugwu Inyi mụ onwe m were ekwu were akọwa ihe ụgbọgịrị m na-enye ụgbọgịrị bụ akwụkwọ nri izizi anyị na-enweta be anyị ala Inyi na-ese n'ụka mgbe eji akụ ihe ọnwa ịtọrọ ahụ March April na aha akpatawa gbuo ọtụfụ gbuo ọlụ ewe kpata ụgbọgịrị ewele eri dịka ulu lele anyị anya mgbe anyị na-akwụ ya akpatacha anya akwụ anya wachafụ azụ ya wee were bịa oji wee na-eri dịka anyị riri ya tata ụgbọgịrị a na-enye ọtụtụ ihe n'ahụ nke anyị bụ ndị Igbo amataghị kama ndị ala Inyi na-ese omiri maka na ụgbọgịrị a eleriri anya kịta anyị wee bajiela eri ụmụ nchọnchọ na nchọnchọ a nke na-ebute ọya dị iche iche wee sụọ anyị kịta ụgbọgịrị a n'oyibo ọchịna the most important thing all the essential ụgbọgịrị a bụ ezigbo akwụkwọ nri akwụkwọ nri ka ọ bụrụ ọgwụ na-arụ anyị ụgbọgịrị bụ nri ala dị ya ọdọ mmadụ mmanya
onye ndị nne anyị na nna anyị ji eto anyị mgbe ha mụrụ anyị. Akpata ụbọchị gbakacha dịche di anyị onye a uchiri echi iri ka ejiri ụbọchị mara ka ọtụ niile ṅụọ esoro gete onye nne anyị na nna anyị ji eto anyị. Akịka eji ụbọchị esi ya iwere ụbọchị isike akịka ikeche ya inwede mmiri esi achị echi ya ịlada ama ihe nwere agụrụ anyị. Akịji eji ji esi ya ji esi akịka ụmụ ndị Igbo a niile nke iri kekere akịji ụbọchị a na-enye ọbara n'ahụ iri keke akịji ịlada ama ihe nwere agụrụ anyị ahụ asịrị ụzọ oye ndị nne anyị na nna anyị ji so anyị mgbe gara aga. Abịa na Agbariji anyị ihe eji mara Agbariji bụ ụkwa. Nne anyị na nna anyị ga-ekeke ụkwa mgbe achị anyị ji ewetara ngụ anyị weta ngụ ewee kechara anyị ụkwa anyị ala eji akụ oju akụ ịtachacha ijepara kọpụ mmiri nwụọ. Ọnya ka eji asị ha gbara uriri nnu werela agba ha sịla ha tara ụkwa kara ndị oriri oyi eji mara Agbariji. O ndị erige gboo ka a na-achị onye ọbụla si hapụ ndolisi ya ifeche ndị kpaga ọrụ ha gụ mgbe anyị kpee ekpere kpetajeghị ya ọtachacha ka anya la akpụ etela akpụ ụtụtụrụ ọgwụ jaa agụrụ ilo okirikiri mana kịta dị kpadara ọrụla agọchi uche otu na tapatara isiere isipachara orike ọgwụ aleha eru maleha dị ya ochewelata ya eru ọla ụkwado ihe ndị anyị aka nwere la ụmụ chọchọchọchọma ha na-eri ndolisi mmiri arachi iwe nne nwaanyị niile ikpere o nwere na-akwụdo ụbara biko ụmụ anyị mụ nwe merela anyị ebe ịhapụla aka ihe a ụmụ okorobịa na ụmụ agbọghọ anyị mụ biko anyị na anyị ụlọ anyị hapụlatawadi ya ala atawadiila ndị ejiri zụọ ndị ụlọ la mmiri ya lụrụ etoyi. Igbo mma mmanụ kelekwa emume aka m Nwaada Ngozika Anọlefo. Emume anyị wetara unu tatu na ahụgwọ na-erosu oga anyị si n'IKOROTV wee na-ewetara unu ozi wee na-asị unu dododonu unu gbaa mbọ kawa n'ahụ na-esonyere anyị IKOROTV unu nwee ike na-ahụ mmemme niile anyị na-eme na omenala Igbo na ka esi eme ọtụtụ ihe ndụba anyị nhafugbo asị m nke onye chiri ya mee nnọọ ya zelu ka udo tianụ ka ọ dị ka echi maka na echi adịghị agwụ agwụ ka emesịanụ. Igbo ekene m unu aha m wu Udo Chinoso. Aha m bụ Igbo Eze Chinemere. Aha m bụ Ikechibuike. Na-ekiri n'IKOROTV maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.